Ndị Igbo ba udo dịkwara unu. Achọrọ m ileba anya n'okwu ndị Yoruba abụọ ndị a kwuru, fụ onye nke pastọ na onye nke a bụ onye isi mebiri kpọrọ ndị Igbo asị because isi adịchaghị ya mma, ma achọrọ m ịma aha ya. Ngwa gekene na ihe pastọ kwuru. If una like, make una wake up very soon. They go start to the portion for different states. We never see anything. I don't know what. If I open my mouth, I tell you what I see in the spirit. In the spirit, una pray go correct. Igbo people. Very soon, all the states in Nigeria they start to the portion now. Since you people cannot go and develop your region and fight for your leader, buy houses in other states. Go to your state now. 0/4. Go and develop your region and fight for the release of Mass Nnamdi Kanu. O doro m anya na ụlọ anụ na ihe o kwuru. Ama ma ọ bụ mgbe ndị nwụrụ anwụ ga-esi n'ili wee pụta bịa gwa ndị Igbo okwu na ha kwesịrị ịbịa dị edowe ala Igbo ka ji ole ndị Yoruba na-ekwu okwu ya. Ngwa gekene onye nke a, onye nzuzu a gekene na ya ntị. Ihe ga-akpọ onye nzuzu, yes, because ọ na-ezuzu onye maara ihe agaghị akpọ ndị Igbo asị. Onye ọbụla kpọrọ ndị Igbo asị ọ bụ onye nzuzu. Gwa gee ntị, agbanyeghị na ndị Igbo kpọkwụrụ nwa asị na-emepe ndị Igbo. Do you guys see the news as far Mr. Buhari and then the president of South Africa, Cyril Ramaphosa? Now both of them made a joint statement, and their joint statement was targeted at Igbo people in South Africa. Buhari specifically stated that foreigner cannot go to other people's country and take over the petty jobs, petty trades like barber shop, hairdressing salon, mechanic shop, car dealership. When the president of South Africa spoke, he said that they don't want small businesses of Nigeria in South Africa. They want the bigger player, slightly large companies from Nigeria coming to invest in South Africa so that they can create jobs. The president of South Africa simply stated that they don't want Igbo barbers in South Africa. They don't want Igbo hairdressers in South Africa. They don't want Igbo mechanic. They don't want Igbo car dealers in South Africa. These are small businesses that the citizens of South Africa should be doing. So Igbo don't go to any countries to develop the space. They're just messing up these countries. It's the same nonsense they do in Yoruba land. They come to Yoruba land to come and be selling pop-off. They come into Yoruba land selling spare parts. They come to Yoruba land to come and be dispensing drugs. They come into Yoruba land to come and be doing food bank, to do catering services. These are petty jobs, small businesses that Yoruba citizens should get involved. Igbo are into Yoruba land to sell second-hand clothing. They are involved in car dealership. These are jobs they should be doing in their own space. These are jobs for them to do in Igbo land. They come and do hairdressing salon in Yoruba land. These are jobs for Yoruba citizens. That's why the South African president is saying they don't want Igbo in South Africa doing small businesses. They want big time player. Now, if you are asking for investors to come into, say, Nigeria, it's big time corporations that are coming because they will be coming to create jobs. Small businesses do not create jobs. So let us challenge the Igbo. Stay in your space to sell pop-off. We don't want you to come to Yoruba land and sell pop-off. We don't want you to come to Yoruba land and sell spare part. Do it in your space. We don't want you to come to Yoruba land and sell building materials. Look, they have taken over the building material businesses in Yoruba land. Why is it that they cannot do the same thing in their own space? O doro m anya na ụlọ nụrụ ihe o kwuru. Ihe m ji ewetara n'ihe onyonyo a bụ na ụlọ ahụbeghị ya, mana ihe a bụ ihe nwa okorobịa bụ one of the people ndị soro ha mee meeting ha mere 3 years ago against ndị Igbo. Wee na-ekwu na meeting ahụ otachi plan otachi achịpụ ndị Igbo n'ala Igbo 3 years ago. One of the major meeting. Na meeting ahụ ha mere mkpebi
na ọ dị ahịa niile ndị Igbo dominated na a ga-echenji ya to their own standard na ndị Igbo ga-apụ. Ọ ya bụ ihe hụrụ ọ na-ekwu na ndị Igbo bịa dominate na-eme ahịa na-eme bido material na-eme biznes ha kwesịrị na-eme. Mana ajụjụ abụrụ ndị Igbo stọpụrụ ha wee mee. The answer is no. Ọkwa mkpọrọmasị ahụ. Mana ọ na-ewute m ọtụtụ ndị Igbo ha so nwe ihe nwee mgbe asị agbọrọ ndị Igbo na ndị Igbo na-emekarị. Ihe sa nwere ọtụtụ ụlọ ndị demolition this time around. Ọtụtụ n'ime ha nọ n'ebe na-ekwesịghị ekwesị. Mana oge onye resikwara na ha ala ahụ ndị Yoruba ndị resịrị ha ala ha ma ha nọ nọọ n'ebe dị mma. Ọ ya wa another question. Ụfọdụ mkpe ụlọ kwa na-anọ ha nọkwa na plan na-enwe problem. They are still demolishing them. Maybe they demolish with some bad building. As all substandard building na Alaba International. Hope Uzodinma governor came. We meeting with their own governor. That one stopped. Now, all one had demolished again. All the wrong illegally positioned. Why did they stop after the visit of the governor? How diverted to the gigawatts in house to house? That's what somebody should ask himself. Ndị Igbo, ihe ọ ga-emeda anyị ugboro la ya mara ihe. Recently, Atezonukwu just donate ego to 5 billion naira. With 100 million, then the Anglican and Catholic. But I just imagine, can the business after Ezonukwu nọ n'ala Igbo? None. Business ya wa Abuja, Lagos, na outside Nigeria. Owo to business after Ezonukwu nọ na Nigeria. But over 5 billion na-enye palliative, just like government APC. How many can you shiri ike? Hey, palliative 2,000 naira, 1,000, 20 cup of rice. Nyegi, giri that day, giri agone bugi. 5 billion naira. Okay, ya mmadụ ole ka ego ka ekete. Onye ga Diego apọndụ. Ọ ka ha mmadụ this 5 billion akpọrọ more than 200 people. N'ime 5 billion na, even 1,000 youths of our Igbo. Can have this 5 billion? Okay, let's say 500 youths. About 500 youths who can have this 5 billion naira. At least one person naked, they're not less than 10 million. Only 10 million got the business. The next 3 years or 4 years, the person got declared the 200 or so under him. If 500 get to 200, development are there. But they were and again, governor. The governor ndị moto sheke ego amunye bụ ego ga-apụta from that 5 billion. Ihe abụ ihe ndị Igbo na-ejere. Ndị Igbo ka aja build elu mmadụ dịka e-money anụbeghị na investment ya nọ n'ala Igbo. Cubana ya nwaka, Croceries ya nwaka, Chukwu Innocent Chukwu ya nwaka, Mekmera, all those people I'm they happy. Many of them they are company n'ala Igbo. Mana mmadụ dịka Atezonukwu, the highest richest Igbo billionaire, 5.7 billion naira net worth, 5.7 billion dollar net worth. After him, you got money can make off for them now. Doesn't so they 2.9. So, but business in that some people like him, they don't have any business in Igbo land, and they build over the doors. Ndị Igbo ka alọwa n'ụlọ. When we cook alọwa, asịmonye ọla mechie ebe nọ kwapụ ga return on home. No, that is not what I mean. Let your investment be at home. Egoro m ala na Lagos. Because of Igbo ruler, when we take this information, I relinquished I lost about more than 1.something million. Because Allah has 10 million naira. They said they will not refund me all the money. I lost about 1 point something. But I don't mind. Because Lagos, how will I go and develop Lagos when I have never developed Igbo? I have to change it. So, they come to queer Igbo ka irute n'ụlọ ka enwe ike dozie ala Igbo. Igbo rule awụ ha akụrụ ụlọ. Enwedere m akụrụ ụlọ dị iche. Igbo rule awụ let ndị Igbo development n'onwe ha. They are development. Ebe ọbụla Igbo gara ha develop. But akụrụ ụlọ wụ nọ n'ebe ị nọ na-develop ebe ahụ na-ewetara anyị ihe something n'ụlọ. That they are not the same. Ka m kwụsị ebe a, achọghị ka vidio dị ogologo. Mana ịhụ na nwa okorobịa kpọrọ ndị Igbo asị. Otu akụ gwa ya, aga m ekwu okwu ọzọ. Ka a na-elegoro ndị Igbo ka anyị mara karị n'ihe. Ka a plan ọnụ lọwa ụlọ.
ịhụ na amụma onye akpọga ya amụma onye pastọ kpọrọ ya amụma not just amụma it is reality that ndị Igbo a ga-achụ ha a na-achụwara ha agwala m unu gee na-ede very soon a ga-ebido chụwa unu na Abuja mark this message ya ọha m nọ aka mbụkwa Jovika If you no get information, you are already deformed. Why not go to your YouTube?